The question abụchara na ife Soyinka kwuru, but other questions that arise from na ife Soyinka kwuru the equally important. What do we make out of the na Soyinka kwuru nkea na Soyinka ekwughi nkea? M ga-ebido from what I make out of it. Ife m make out of na Soyinka kwuru nkea na Soyinka ekwughi nkea bụ anyị ga-etetazi n'ụra, anyị eteta, anyị achọghịkwanụ, anyị na-arahụ. Ife m na-ekwu maka ya bụ eteta m ụra fụ ebe enyi nwoke fọwọdụ m vidio, nene ife nọ na vidio ebe Soyinka si na Peter Obi agbahụ first nke ọ na-agba second na third ka ọ gbara. Ọ kpahụ m anya. Soyinka wụ onye Yoruba ka ọ ga-ekwuchitere. Soyinka mana Peter Obi eluzughị election, mana Soyinka wụ onye Yoruba and o nwere onye Yoruba contested election ahụ ya na ya dị mma. Ọgodo na ya na ya adịghị mma ka Soyinka si wee fụ ụwa ụlọ nke ahụ bụ nwanne ya ka ọ ga-asọpọt. So kpahụ m anya, mana ajụkwara m again, kedu ife ndị Igbo na-amụta nne ya? Etu m esi sị ewu kedu ihe m ga-amụta na ya? O nweghị ife wee ife ọfụ mmụta na ya. Ihe o kwuru ka mma n'oge ekwu maka onye ọ bụ, maka ebe o si. And ọ na nsị gị na na-atụ anya ka o kwuo ife ọzọ, ma na m adịghị serious. Ife mmụta na ewu na ndị be anyị ekuni n'ụra. O nwere ndị Igbo ọnwụ n'ọnụ oyibo a ga-asụ ya they should know better, mana fa amarọ. Fe ejiri gị nwayọọ na-edenye onwe ha into Yoruba history. Onye Yoruba mana o nwere ihe jikọ ya na onye Igbo. Onye Yoruba mana ewepụ na the British bịara conquer the nations nọ n'ihe a na-akpọ Nigeria, kpokọọ ha ọnụ. Na the typical or average Yoruba person, 99% of them ga-anọsị ndụ fa ama mmanụ nwere ndị dị ka ndị Igbo. Nne m ochie, nwaanyị mụrụ nne m, amadụ na nwere ndị dị ka ndị Yoruba. Ka ife ihe a na-egosi, ndị Yoruba na ndị Igbo enweghị any relationship. Sọsọ relationship fa nwewo na fa bụ mmadụ. Ụfọdụ ya asị na okwu a n'ọhịa ha ka ọwụ na Yoruba, n'ọhịa ha ka ọwụ na Igbo, na ihe o gosi na ha dị related. Igbo nwekwanụ problem Igbo nwere na onye ọbụla na-anọ na ndo afọ ọnwa. Onye ọbụla na-anọ na ndo afọ ọnwa. Mmadụ niile nọ n'ụwa si na ofu nwoke na ofu nwaanyị wee kunye, and ofu nwoke na ofu nwaanyị awa asụ ha sụ, ofu asụ ka ha sụrụ, ha enwe ha asụ na-abụ na ọnwụ na ndị be anyị amaghịzi na o nwere okwu Igbo dịka okwu ndị English. Ha marụzi ya taa. Ọ bụghịzi mfe okwu Igbo yiri okwu ndị English asị m na mụ na ndị English bụ otu. Ka ihe nji ekwu ife a, onye Yoruba na-akọwara onye Igbo na onweghị ihe jikọrọ mụ na gị.
unless ma ọ n'ọnọdụ ready ịwụrụ appendage ndị Yoruba. Adọkwu nsọ na Yoruba chọrọ ndị Igbo iwe appendage fa, because kedu ihe ndị Igbo ga-emere ha? Kedu ihe ndị Igbo ga-emere ha? Kedu uru ndị Igbo ga-abara karịa ịwụkwa liability to them? Maka adaghị akpọ okwu afọ etu a, ndị be anyị ama mmakwa n'ebe ha nọ. O nwere onye Igbo nọ n'Amerịka, afụrụ m article, afụrụ m ihe ọkịka recently, ọ batalasịkwa ya batalasịghị ya. Ndị Igbo na-eji ife a na-agba na ntị agba n'anya, ada eji identity egwu egwu. O nwere ofu onye mma ife hinne si na ịmụọ nwa taa, nwa ahụ na ha na-eru 1 year, everyday gị na-asị ya na onye bụ, na ọkwa na ịda ha agwa ya na nwa ahụ ga-echefu onye ọ bụ, and onye amaghị onye ọ bụ, the consequence wu na onye ọbụla nọ n'ụwa ya eji onye ahụ agba bọọlụ. Ndị Igbo na-agba mbọ ka ha bụrụ ndị Yoruba. Ebitere m Lagos aka, bite Lagos, bite Abuja aka. Ndị Igbo nọ na 70 years wee gbada to 30 before ifu nke ejeghị ụka Yoruba ọfịa ahụ, before ifu nke abahụ n'ụlọ ụka ndị Yoruba ọfịa ahụ. Mana ikwute omenala ọ na-agba ha ka ose, mana ọ naghị Yoruba ịma na ya na ha bụ ofu. Ọnya ka o ji ruo Nigeria's no rotational presidency ka a ga-eme, o ruo tọnụ ndị Igbo azọrọ ya. Oke, ebe ndị Igbo si na ya na ha bụ nwanne gị were ihe gọọ ihe ọjọọ. Igbo ama mmadụ implications of a lot of these things until not the too late, and not dịkwa nke ọ dịgo too late. Ọ dị nke omego gịnị, ọ dị nke ọ dịgo too late, because ine ka Igbo si agazi, ifu na majority lose go hope. Ndị nọ ihe dịka obodo oyibo a, majority adịghị ekwuzide okwu na ka ihe na-anajere. Obodo oyibo ha nọ ahụ afọ ha, ọnụ eruo ha n'okwu ebe a, nke ebe a na-akpọzi ya n'Igbo agasago. So ndị be anyị, ọ bụghị Soyinka kwuru nke a kwuo nke a, the important thing nọ kedu ihe o mere ka uche sọ anyị. Ife o kwesịrị ime ka uche sọ anyị ewu anyị tinye anya na mmiri, bido jụwa onwe anyị ajụ, jụwa onwe anyị ife kpatara egbe anyị ji anụ ọkụ. Mmeji otu ife were mee ka ndị na-eche eche ghọta ihe ndị si na anyị kwesịrị ịjụ ajụ. Soyinka sọpọtụ nwanne ya Tinubu. Kedu ofu onye Igbo nwere agba sọpọtụrụ Peter Obi? Kedu ofu onye Igbo nwere agba sọpọtụrụ ya? Inene ha ọ dịka ọ dị simple, mana ọ dịrọ simple. Inene this thing ọ ya dị kansa ya, ọ dị simple, mana ọ dịkọ simple. Before m bie vidio ya, mma ajụkwa ndị Igbo. Ndị Igbo na-ejugoro Nigeria nwere 400 ethnic groups. Kedu ihe o ji wuru sọọsọ Igbo ka ndị ọzọ gbakọtara aka ka ha gbuchapụ? Mmadụ ole ndị Igbo jugoro ajụ a? Nna nna anyị ha na-ajụkwa na ajụ ma ụdị ha ahụ mee, mana anyị ajụghọ. And the simple answer of akpọrọ anyị asị, onye ha clear answer. Akpọkwuru gị asị, idukwuo weak, mana ndị Igbo adịghị rota nọ na ha dị weak. Ka akpọmasị ji wee ruo na ha iluzu mmadụ 3 million. Ka m kwụsịgodo ebe a.